Tata bụ ụka nke 16 n'oge na-adanyeghị n'emume afọ nke abụọ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ ebe a n'ime ụlọ ụka na ndị niile nọ ebe dị iche iche anyị na ha ga-akarịta ụka tata. Na aja nke Maasị tata, ezinụlọ Amuchie na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi Chineke agamniru n'isi ụmụaka anyị niile Igbo Catholic Community Graduates bụ ndị nke anyị na-letakwa na Maasị a tata, ka Chineke na-edu ha na-abawanyere ha ngọzi n'ọdịnihu. Ezinụlọ Aṅụlọha na-enye Chineke ekene na-ayọkwa nchekwaba ya n'isi Onyinyechi na Chukwuma Aṅụlọha ka o si were duo ha wee jechaa nje niile wee si Naịjirịa wee nata. Ezinụlọ Aṅụlọha na-enyekwa Chineke ekene na-ayọkwa ka o weta aka o ji agwọ ya, o weta ngọzi ya na nchekwaba ya n'isi Chuma Aṅụlọha. Ịma ike bido na-ayọ ka Nkiru Ọrakpọ ni anụ nwa ka Chineke zọpụta ya ka o si na-akwọ ya were kunie ọsịsọ. Helen Egbuniwe na-ayọ ngọzi Chineke amara ya na odudu ya n'isi ndị a niile: Kimberly Egbuniwe, Sharon Holmes, Joshua Mmụọtanya, Victor Oraṅụsị, Mother Teresa Ọkpala na Nnamdi Ezeoke. Ndị a niile bụ ndị na-elote mgbe eji were mụọ ha. Silas na Imelda Agbasi na-ayọ maka mkpụrụ obi Levinus Ezeanyịka, Dominic Ezeanyịka, Edwin Ezeanyịka, Mary Ahụmakụ Ezeanyịka. Ezinụlọ Ebili na-ayọ maka mkpụrụ obi Josephine Chinwoke Ebunilo na Sister Kirian Ebunilo. Felicia Umibe na-ayọ maka mkpụrụ obi di ya Demian Mmadụ Abụchukwu Umibe. Linus na Oluchi Okeosisi na-ayọ maka mkpụrụ obi Emmanuel Ugwunna Ezekoka na Edwin Okeosisi Ezeanyịka. Ịma ike bido na-ayọ maka mkpụrụ obi Hyacinth Ichoku, onye nke agbagburu na Tuesday anụnwa gara aga, na Benedict Ichoku. CJ Ọnụ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi papi ya Ọha Nze Cyprian Obiọhara Ọnụ. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Maasị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe.
bịawo Chineke anyị bịawo n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ amen. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịfụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne na Kristi, anyị agbakọgo ọnụ ọzọ n'ụlọ nsọ nke Chineke ka anyị wee fee Chineke anyị ofufe, n'agbanyeghị na anyị na-enweta ozi dịka anyị si anụ na news na pandemic dịka ọ na-alịkwa alị dịka ọ na-agakwa n'iru ya, ka eji wee na-ayọ anyị ncha ka anyị na-ebu mask anyị mgbe ọ na anyị nọ n'ime ụlọ, mgbe ọ na-agbakọrọ ọnụ n'ime ụlọ, ka anyị onye ọ na-buru mask ya, so anyị na-echetakwara onye ọrụ nọ n'ime ụlọ ụka anụnwa dịka gọọmenti si wee dobe ya maka ọdịmma nke anyị ncha, ka anyị wee zukọ ọnụ wee fee Chineke anyị wee mee ya ọsịsọ wee nwee ike pụkwa n'ilo wee mekwa ihe ndị ọzọ. Ya bụ anyị na-ekele Chineke onye ọ bụ site na ọgana afọ maka anyị ji wee gbakọ n'ụbọchị tata, ka anyị yọọ ọnụ ya nwebụ ngọzi nke Chineke, yọkwazi mgbaghara ya na odudu ya. Onye bịara na wee zọpụta ndị lara ele ụgha, onye nwe anyị mee ebere. Onye bịara na wee tọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-ewetara anyị Chukwu anyị ya, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaala anyị njọ anyị ga, duru anyị na ndụ ebe ebe. Otuto dịrị Chineke n'elu kacha elu n'ụwa, udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Anyị etoo gị, anyị ekwupụta ọrụ ọma gị, anyị esebu olu gị, anyị edo gị ebube, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. Si bụrụ ụwa Chukwu eze nke eluigwe, Chukwu nna ji ike niile, onye nwe anyị Jesu Kristi, si otu nwa Chineke mụrụ, dị nwa anyị bụ Chukwu, nwa atụrụ nke Chineke, nwa nke Nna, onye na-egbochapụ njọ nke ụwa, meela anyị ebere. Onye na-egbochapụ njọ nke ụwa n'ala ahịhịa anyị, onye nọ n'aka nri Nna, meela anyị ebere. N'ihi na sọ gị dị asọ, sọ gị bụ dị nwenu, sọ gị o Jesu Kristi kasị dị elu. Nyere Mmụọ Nsọ na ebube nke Chukwu Nna amen. Ka ahịhịa ahịhịa onye nwe anyị biko meela gị bụ ndị ezinụlọ gị ebere, were obi ọma gị mụbara anyị onyinye nke amara gị. Meenụ ka anyị na-eji okwukwe, nchekwube na ịfụnanya na-egbe ọkụ na-efe gị mgbe niile. Anyị wee kwụsị ike na-ịtụ anya ọbịbịa gị site n'idebe iwu gị. Anyị na-arịọ nke a site na dị nwa anyị Jesu Kristi nwa gị, onye gị na dị ndụ na-achị ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile amen.
ihe ọgụgụ e wetara n'akwụkwọ onye amụma Jeremaya. Onye nwanyị kwuru sị, ahụhụ dịrị ndị nche atụrụ ahụ na-edufu igwe atụrụ m, na-achụsa ha n'ọgba atụrụ m. N'ihi ya, lee ihe onye nwanyị Chineke nke Israel jiri kwugide ndị nche atụrụ ahụ na-echekwaba ndị nke mbụ Israel. Unu achụsala igwe atụrụ m, unu achụfuola ụmụ atụrụ m, unu elekwaghị ha anya nke ọma. Ma aga m eji aka m taa unu ahụhụ maka agwa ọjọọ unu. Aga m esi n'ala niile m tụsasịrị ha ji aka m kpọkọtakwa igwe atụrụ m fọrọ ọnụ, bịakwa kpọghachie ha azụ n'ebe ha na-akpa nri. Ebe ahụ ka ha ga-anọ amụba mmaji kwụrụ mmaji. Aga m eji aka m họtara ha ndị nche atụrụ ga-akpachapụrụ ha anya, ka egwu na ịma jijiji gharakwa ịdị ọzọ n'ebe ha nọ. O nweghịkwa nke ọbụla n'ime ha ga-efu efu. Ọ bụ onye nwanyị na-ekwu ihe a. Onye nwanyị kwuru sị, lee anya, oge na-abịa mgbe m ga-eme ka ome osisi ezi omume pụlitere David dịka eze. Ọ ga-eji ezigbo uche achịkwa ndị nke m. Ọ ga-akwụba aka ọtọ mee ihe ziri ezi n'ala ahụ. N'oge ya, a ga-azọpụta Juda. Israel ebirikwa n'udo. Lee aha a ga-akpọ ya onye nwanyị na ezi omume anyị. Okwu nke osebụla ụwa. Onye nche m, ọ na-elekọta ndị ka onye nche atụrụ si elekọta atụrụ ya. Ọ dịghị ihe m ga-achọ ma ncha. Ọzịza onye nwanyị bụ onye nche m. Ọ na-elekọta ndị ka onye nche atụrụ si elekọta atụrụ ya. Ọ dịghị ihe m ga-achọ ma ncha. Diwelu bụ onye nche m, o nwekwaghị ihe m ga-achọ. Ebe ahịhịa ndụ juru eju ka ọ na-enye m ezumike. Ọ na-eduga m n'agịga mmiri ka m zuru ike, bịakwa na-agba m ume ka m kute ume ndụ. Ọzịza onye nwanyị bụ onye nche m. Ọ na-elekọta ndị ka onye nche atụrụ si elekọta atụrụ ya. Ọ dịghị ihe m na-achọ ma ncha. Ọ na-eduzi m n'ụzọ ziri ezi n'ihi aha ya. Ọ bụrụgodu na m na-aga na ndagwurugwu ọchịchịrị, egwu ọbụla agaghị atọ m, n'ihi na iji mkpara na ngụ gị nọrọ m n'akụkụ iji gbaa m ume. Ọzịza onye nwanyị bụ onye nche m. Ọ na-elekọta ndị ka onye nche atụrụ si elekọta atụrụ ya. Ọ dịghị ihe m ga-achọ ma ncha. Iji aka gị kwadoro m oriri nke m ga-eri n'ihu ndị iro m. Iji aka gị tee m ude n'isi. Iko mmanya m ejula ọnụ. Ọzịza onye nwanyị bụ onye nche m. Ọ na-elekọta
na-elekọta ndị ka onye nke atụrụ si elekọta atụrụ ya. Ọ dịghị ihe m ga-achọ nta. sọ ịdị mma na obiọma gị ga na-eso m n'ụbọchị ndụ m niile. Aga m ebi n'ụlọ nke onye nwe anyị ebighị ebi ebighị ebi. Ọzịza onye nwanyị bụ onye nche. Ọ na-elekọta ndị ka onye nke atụrụ si elekọta atụrụ ya. Ọ dịghị ihe m ga-achọ ncha. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ deghara ndị Efesọs. Ma ugbu a n'ime Kristi Jesu, unu ndị nọbụ n'ebe dị anya na mgbe gara aga ka Chineke wetara nso n'ime ọnwụ Kristi. N'ihi na Kristi n'ọnwụ ya wetara anyị udo site n'ime ka ndị Juu na ndị mba ọzọ bụrụ otu ndị. N'ọnwụ ya o jiri ahụ ya kpada mgbidi nke nkewa ahụ na nke na-akpata oke na-eweta iro n'etiti ndị Juu na ndị mba ọzọ. O jiri ahụ ya kagbuo iwu ndị Juu niile, bịakwa mee ka omenala n'ụkpụrụ ha ghara ịdị ire, iji were anyị bụ mmadụ abụọ mepụta otu mmadụ ọhụrụ n'ime onwe ya. O mere ka udo dị site n'ikpezi ihe dị n'agbata anyị abụọ na Chineke n'ime otu ahụ, bịakwa site na obe ya gbuo iro ahụ dị n'etiti ndị Juu na ndị mba ọzọ. Kristi bịara zisara unu bụ ndị bi na ebe dị anya na unu bụ ndị nọ nso ozi ọma nke udo. Ọ bụ site na Kristi ka anyị ji nwee ike isite n'otu mmụọ nsọ ahụ rute n'ihu Chukwu Nna. Okwu nke osebụla ụwa. Hallelujah, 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 hallelujah. Onye nwe anyị kwuru sị, atụrụ m na-ege ntị na olu m. Ama m ha, ọ na-esokwa m. Hallelujah, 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 hallelujah. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụ nke a si n'oziọma dị nsọ nke Mak dere. Dị nwere anyị ụmụazụ Jesu lọghachiri wee kọọrọ ihe niile ha mere na ihe niile ha kụziri. O wee sị ha, bịanụ ebe dara jụụ ka unu zụrụta ike. O kwuru nke a n'ihi na ndị mmadụ na-abịa n'igwe n'igwe na-alakwa, nke mere na ha enweghị ohere ọbụnadị iri ihe. Naanị Jesu na ụmụazụ ya wee were ụgbọ mmiri gawa n'ebe dara jụụ. Ndị mmadụ hụrụ mgbe ha na-apụ,
ụfọdụ matakwara ebe ha na-eje. Ndị si n'obodo dum gbara ebe ahụ gburugburu jiri ọsọ na ije buru ha ụzọ wee rute ebe ha na-aga. Mgbe Jesu pụtara n'ụgbọ mmiri, ọ hụrụ nnukwu igwe mmadụ wee mere ha ebere maka na ha gbasara agbasa ka atụrụ na-enweghị onye nche. O wee malite ịkụziri ha ọtụtụ ihe. Oziọma nke ose bụ ụwa. Otuto dịrị gị Kristi. Ụmụnne na Kristi, anyị agbakọkwa n'ọzọ dị ka ụmụnne ndị ala Igbo ka anyị wee welekwa asụsụ anyị wee fee Chineke. Anyị wee na-ekene anyị niile ndị nọ n'ụlọ nsọ Chineke n'ụbọchị tata na ndị ọzọkwa n'ebe dị iche iche na-esonyere anyị na jemisi anyị gaa. Okwu nke dị nwere n'ụbọchị tata na-echetara anyị na Chineke fụrụ anyị n'anya, na-echekwaba anyị, na-agbaziri anyị etu onye ezigbo ọzụzụ atụrụ si elekọta igwe atụrụ ya anya, dịka anyị si wee kwee na Ekweaza Psalm 23. Dị nwere bụ onye nche m, enwerozi ihe m na-achọ. N'ihe ọgụ nke mbụ n'ụbọchị tata ka e wetara n'akwụkwọ onye amụma Jeremaya, ka a na-agwa anyị maka etu onye ọzụ atụrụ si agbachapụrụ igwe atụrụ ya anya. Ebe ewelu ụdị omume ahụ wee kọwara anyị na ọ bụ etu ahụ ka Chineke si agbachapụrụ anyị anya dịka igwe atụrụ ya. Chineke na-agbachapụrụ anyị anya, na-achọ maka ọdịmma anyị oge niile. Ya nwa bụ ihe ọgụ nke mbụ wee kwuo na oge na-abịa mgbe Chineke ga-esi na agbụrụ David wee kpọlite onye aka ya kwụ ọtọ, onye ga-eji ịkwụwa aka ọtọ na amamihe wee chịa ndị nke ya. Anyị bụ onye na-ekwu maka ya, dị nwe anyị Jesu Kristi ka a na-ekwu maka ya, ka a na-alụjela aka ya. Ka oziọma nke ụbọchị atọ, oziọma nke Mark wee bịazie wee na-egosi anyị etu Kristi onwe ya si wee na-agagharị, na-eme mma, na-emejupụta ihe ndị ahụ eburu n'amụma n'ihe ọgụ nke mbụ. Oziọma gwara anyị na mgbe ọ fụrụ igwe mmadụ na o nwere obi ebere, akwụsasị n'ihi na ha dị ka atụrụ na-enwero ndị nche. Jesu wee nọdụ na-akụziri ha ihe wee na-agbaziri ha. Dị nwere na-azụ anyị ka o si azụ anyị site na olili nke Yukarịstịa, ezigbo nwa atụrụ, achịcha nke ndị ọma. Jesu rapụ ụlọ, ndị na-eso ya ahụ na ọbara ya n'ihe omimi nke Yukarịstịa bụ ndị ije ka anyị na-anata oge niile wee na-akwadoro nwaanyị maka ya. Ọ bụ njem
na ndụ nke mmụọ n'ime Chineke nke ga-eduru anyị wee si na ndụ nke a wee gafee na ndụ nke ọzọ. Chineke jikwazi okwu ọnụ ya site n'akwụkwọ nsọ wee na-agba anyị ume, ya ka anyị ji ekwusi okwu Chineke okwu na-enye ndụ dị nwere na Chukwu mee obi mmadụ ka okwu gị bata. Na okwu nke Chineke bụ okwu na-enye ndụ ka ndụ nke ụwa ka ndụ nke ụwa nke ka ga-abịa abịa. Okwu Chineke na-agbazili anyị, na-egosi anyị ụzọ, na-egosi anyị ife. Ụmụnne na Kristi, ọ bụ ya bụ okwu nke Chineke ka anyị na-echetara ndị na-eto eto, our youth and young adults. We present to you the Word of God. We present to you Jesus Christ, that you come to Him for guidance, for light. We remind young people about the importance of Jesus in our lives, about the importance of the Word of God, about the importance of faith in people's lives. Jesus is our good shepherd. Jesus is our friend. The words of Jesus, the teachings of Jesus give light, give direction in our lives. The teachings of Jesus help us to control and check the excesses of human wants and desires. I repeat, the Word of God, the teachings of Jesus helps the human family to control and check the excess desires and choices in our lives. It helps us to make the right choices. There are so many options in life. Some are good, some are not so good. So the Word of God comes to direct us, to guide us. Because human desires, human wants, if left uncontrolled, human wants and desires, if left uncontrolled and unchecked, do lead us to trouble. That is why the Word of God is important in our lives. Love and knowledge of God helps us a lot, helps us to make wise and good decisions, make good choices. As I say, we have so many options, so many things seeking for our attention. But the Word of God comes and says, this is okay, this is not so okay. Knowledge of God helps us to understand the importance of listening to good advice, listening to our parents and seniors in our families. Helps us to know the type of company or the type of friendship, especially young adults, the type of friendship we embark upon. The Word of God, life of faith, helps us to do so many things. How to live our lives, even how to drive on the road for those who are driving. How to study, how to do the right thing
It may not be so easy, but we keep working hard. Even have to work hard. Jesus loves us, and Jesus will not deceive us. Jesus is the good shepherd, and Jesus wants his followers to be good shepherd. Ya bụ ụmụnne na Kristi a tụbugoro ụmụnne eto nke ha, ọ bụ ofu okwu ahụ ka alatọgbọla anyị niile. Ihe ọgụ nke abụọ si n'akwụkwọ Efesus wee sị anyị na Kristi na-enye udo. Jesus is our peace. And na okwu nke Chineke n'ụwa a na-ekwu the ọbụ tọrọ ọbụ from generation to generation, a na-aha ndị ya on, whether ma ndị mmadụ believe ma ha believe. Ọ bụ na anyị n'anya ụlọ ụka anụnwa anyị nọ na ya was built 75 years ago. Ọkwa ihe emego 75th anniversary chọọchị ji wee dowa na compound nwa. Ọ ndị mmadụ nọrọ ya, and ndị ahụ nwere nnukwu okwukwe. Legoro ka ha si wee lụọ ụlọ ụka anụnwa. Ịmakwa na ha mekarịrị ya anyị. Ha rụrụ ụlọ ụka anụnwa, lụọ skuul, lụọ họl. Anabachaghị anya nọmba ha ebulu ibu, but they have passion for God. They have the zeal, they have the fire of the Spirit. All young with their motivation. Mana anyị na-agbani ha lụsịa ya wee hapụzie ka anyị nwa ga-abịa nọ mgbe ahụ amabeghị na ndị ala Igbo ga-abịa ebe a, right? Enwego onye Igbo belere ebe 1942. Echeghị m, I may be right, I may be wrong. Amen. 1942 a long time. So mana emegodogo wee bịa n'oge nke anyị. So ha rụchaa ya wee hapụ ya maka ndị ga-abịa nọ ka ha wee nwee ike maintain ya. Ana m eche na ndị abịakwa ebe atọ na ha ga-akụrụ anyị aka maka na ha ga-asị na anyị na-maintain ya ọfụma, right? Yeah, ha ga-asị ya na ndị ada maintain ekwe unu ka anụnwa anyị hapụrụ ha kamgbe. Unu na Kristo wee bụrụ ihe aṅụrị nye anyị ncha. Ka okwu nke Chineke na-agba anyị ume ka anyị wee na-ejisi ike oge niile n'oge nke anyị wee jide ya nwa bụ ụlọ ụka hapụla edozikwa ya ọfụma maka ndị ga-abịa n'azụ anyị. Ka ya nwe okwu nke Chineke wee na-aga n'iru na-agba anyị ume na-agọzikwa anyị. Onye nwe anyị nọnyere ụnụ. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke, na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna m tupu ụwa tụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu. Amụrụ ya amụ, emeghị ya eme. Ya na nna bụ otu ihe, ya ha ji bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata. O were arụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa gbagbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate. Taa ahụhụ, ọnwụọ, elie ya ka akwụkwọ nsọ siri kwu. Ọrọgọ n'eluigwe nọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ibe na ndị nwụrụ ọnwụ ibe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esebụrụ na-etekọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ebele ka anyị bụ ndị kwerenụ
dị nwenụ na-echekwaba anyị dị ka ezigbo onye ọzụzụ atụrụ si echekwaba atụrụ ya. Ngwa ka anyị kọsara Chineke mba anyị ga. Dị nwenụ anyị nụrụ arịrịọ anyị. Nụrụ arịrịọ anyị maka nzukọ nsọ Chineke na ndị ndu ha, ka mmụọ nsọ Chineke na-agbaziri ha ka ha na-edu nzukọ na ihe nke Chineke. Anyị arịọ gị dị nwenụ anyị. Dị nwenụ anyị nụrụ arịrịọ anyị. Maka akụnụba nke Chineke ji agọzi ụwa niile, ka ndị mmadụ were ezigbo akọ na uche iji elekọta ha maka ọdịmma nke mmadụ niile. Anyị arịọ gị dị nwenụ anyị. Dị nwenụ anyị nụrụ arịrịọ anyị. Maka ndị niile obi na-ekolopụ na naanị ha nọ n'ụwa, ndị nọ na mkpọrọ, ndị niile nata ahụhụ ewepụ aka, na ndị nọ na agbụ nke ọgwụ ike na ịṅụbiga mmanya oke, ka Chineke gbaa ha ume ka ha nweta ezi enyemaka ndị ezigbo agbata obi na ndị hụrụ ha n'anya. Anyị arịọ gị dị nwenụ anyị. Dị nwenụ anyị nụrụ arịrịọ anyị. Maka ndị ọrụ ugbo, ka ha nweta mmiri ozuzo na anwụ ọchịcha na uju, ka ihe niile ha kụrụ mịta ezi mkpụrụ ma na-abawanye. Anyị arịọ gị dị nwenụ anyị. Dị nwenụ anyị nụrụ arịrịọ anyị. Maka ndị otu Kristi niile gbakọrọ n'ebe a na ndị ndu ya, ka ndụ anyị bụrụ ihe a ga-eji enye Chineke otito n'ime mmụọ na eziokwu. Anyị arịọ gị dị nwenụ anyị. Dị nwenụ anyị nụrụ arịrịọ anyị. Maka ndị niile nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na Jamisa dị asọ tata, ka Chineke nabata ha site n'ayịyọ anyị, nyekwa ndị ọnwụ ha metụrụ nkasi obi. Anyị arịọ gị dị nwenụ anyị. Dị nwenụ anyị nụrụ arịrịọ anyị. Ebele ime obi. Chineke jike niile, ezigbo onye nche atụrụ, biko mere anyị ebere, nụrụ ebere anyị, gọzie anyị, na-echekwa anyị oge niile site na Kristi onye nwe anyị. Amen. Oge onyinye. Nyenụ Chineke anyị onyinye dị mma, n'ihi na Chineke bụ onye onyinye. Keleenụ Chukwu nke igwe maka ọgọ ya niile, n'ihi na Chineke bụ onye onyinye. Onyinye dị mma, Onyinye mara mma, onyinye si n'obi, ọ bụ ya na-asọ Chukwu. onyinye dị mma, Onyinye mara mma, onyinye si n'obi, ọ bụ ya na-asọ Chukwu. Keleenụ ya, chi anyị bụ Chukwu dị mma. Keleenụ ya, kpasapụ aka nye ya onyinye. onyinye dị mma, Onyinye mara mma, onyinye si n'obi, ọ bụ ya na-asọ Chukwu. onyinye dị mma, Keleenụ ya, chi anyị na-echekwa anyị n'ezi. Keleenụ ya, chi anyị na-echekwa anyị n'ụlọ. onyinye dị mma, Onyinye mara mma, onyinye si n'obi, ọ bụ ya na-asọ Chukwu. onyinye dị mma, Onyinye mara mma, onyinye si n'obi, ọ bụ ya na-asọ Chukwu. Keleenụ Chukwu, nyenụ ya onyinye ọma, werenụ ihe unu nwere bịa nye Chukwu. Keleenụ Chukwu, nyenụ
kelenu Chukwu nyenụ ya onyinye ọma werenụ ihe unu bịa nye Chineke nna ahụhụ gị bịa nye onye nwe ụwa onyinye obiọma n'enweghị ihe ọbụla nye ya onwe gị kelenu Chukwu nyenụ ya onyinye ọma werenụ ihe unu nwere bịa nye Chukwu kelenu Chukwu nyenụ ya onyinye ọma werenụ ihe unu nwere bịa nye Chineke nna uru gị bịa nye onye nwe ụwa onyinye obiọma gawa n'iru ya ma inweghị ihe ọbụla nye ya onwe gị kelenu Chukwu nyenụ ya onyinye ọma werenụ ihe unu nwere kelenu Chukwu nyenụ ya onyinye ọma werenụ ihe unu nwere bịa nye Chukwu bịa nye Chineke nna ihe nwere bịa nye onye nwe ụwa onyinye obiọma gawa n'iru ya ma inweghị ihe ọbụla nye ya onwe gị nyerenụ Chukwu nyenụ ya onyinye ọma werenụ ihe unu nwere bịa nye Chukwu kelenu Chukwu nyenụ ya onyinye ọma werenụ ihe unu nwere aga m apara aleluya apara aga m eburu aleluya eburu aga m apara aleluya apara buru aleluya eburu bugara eze Jizọs aga m eburu aleluya onye na-eme mma ajụjụ dị isi kelee ewo aha ọ bụ ya na-eme mma onye na-eme mma ajụjụ dị isi kelee ewo aha gbagara eze Jizọs anyị ga-eburu aleluya eburu anyị ga-apara aleluya apara anyị ga-eburu aleluya eburu para aleluya apara gbagara eze Jizọs sọsọ ya na-eme mma onye na-enye ndụ onye na-ekele gị ewo aha onye na-eme mma sọsọ gị na-eme mma ụmụ gị na-ekele gị ewo para aleluya para gbagara eze Jizọs yọbanụ ụmụnna m ka aja anyị na-achụ bụrụ ihe ga-amasị Chukwu nna ji ike niile nara anọ amen Chineke anyị ibeela sọ otu aja zuru oke asọ wele ya dochie anya ọtụtụ aja nke agba ochie biko bịa nara aja nke ndị ezinụlọ gị ji obi ọcha ebutere gị gọzie ya dịka isi gọzie aja nke Ebel
dokwa ya asọ mee ka onyinye onye ọbụla n'ime anyị na-ebute maka otuto nke ebube gị wetalụ mmadụ niile nzọpụta site na Kristi onyenwe anyị. Onyenwe anyị nọnyelu nụ, welite n'obi enu ka anyị edenwe Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa eziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile onye dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa atọ ụwa site na Kristi dị nwere anyị. Ọ sọrọ gị idogharị ihe niile n'okpuru ya wee mee ka mmadụ niile keta oke na ụba ya. Ọ bụ ezie na ọ dị n'ụdị Chukwu ma ọ napụrụ onwe ya ebube ya wee nyeghachi ụwa udo site n'ọbara nke ọ gbaa n'elu obe. Nke a mere eji welite ya elu karịa ihe niile ekere eke, o wee bụrụ ụzọ nzọpụta ebe maka ndị niile na-eso ya. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na-asị: Nsọ, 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 sebụwa Chineke nke igwe ndị agha. ebube gị jupụtara n'eluigwe na ala. Hozana n'elu kasị elu. Ọ dị ngọzi bụ onye bịara n'aha Onyenwe anyị. Hozana n'elu kasị elu. Nna anyị dị nsọ, ezi nsọ gị na-edo m nsọ. Anyị na-arịọ ka ido onye ndị a nsọ site n'ikwasị ha mmụọ gị ka ha wee ghọọla anyị ahụ na ọbara nke Onyenwe anyị Jesu Kristi, onye bịara tupu ụdị ya n'ọnwụ nke o jiri aka ya wee n'alụ wee achịcha nye gị ekele na otito nyawa ya nye ya ụmụazụ ya sị: naranụ m nke a rie na unu niile ka bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Etu ahụ ka o si mee mgbe anyị chara nye anyị asị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya maazị ya sị: naranụ nke a ṅụọ na unu niile ka bụ iko nke ọbara m ka ọgba ndụ ọhụụ dị ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaalụ njọ na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omume nke okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnwụ gị na ncheta nke ọnwụ na mmetụ na ọnwụ nke nwa gị. Anyị ebunyegacha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu n'ihi gị na-efe gị. Anyị ji ume na-ayọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Na cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na Archbishop anyị bụ Jose na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị jiri okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Gbabata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro beji mmadụ dị ngọzi nne nke Chukwu, Josef dị nsọ dị ya, ndị apọstụl, Eugene dị nsọ na ndị nsọ gị niile dị mere uche gị n'ụwa nke a wee keta ndụ ebe ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edekwa n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otuto niile site n'ụwa ta ụwa niile. Ụmụnna, ka anyị were ebere nọ nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna na anyị nọ n'eluigwe. Esemere n'eluigwe, nye anyị tata nri nke ụbọchị anyị. Zọpụta anyị, anyị na-arịọ gị ose bụ na ajọ ihe niile. Biko were ebere gị dị n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile. Anyị wee gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, gwa ndị apọstụl gị, udo ka nna hapụrụ ọnụ, udo nke m ka nna enye ụnụ. Elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ
ịbụ onye dị ndụ na-achị ebebe ebebe. Udo nkwụsị bụ dịrị unu mgbe niile. Feela nwanne gị aka maka ekele nke udo. Udo na ịfụnanya nke Kristi. Lee ma atụrụ nke Chukwu, lee na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile nwere isi ọma bụ ndị agbọrọ n'olili nke nwa atụrụ Chineke. Dị nwanne m, tosara nke bata n'ime ụlọ m, kwụrụ sọ nsọ okwu, ka ahụ na ọbụla ka isi chekwaba anyị luo na ndụ ebebe. Yes,
Ngwiri dị nsọ. N'oriri dị nsọ, eluigwe n'ụwa na-emekọrịta. Chukwu na mmadụ abụrụ otu, ndị nọ n'eluigwe na ndị nọ n'ụwa na-emekọrịta. Jehova bụrụ otu n'ime mmụọ, ọrụ ịtụnanya ya na ihe omimi. Chineke bụ amamihe n'onwe ya, ịhụnanya ya ebukakwa. Ụmụ mmadụ keleenụ Chukwu, dọnọ ekele dịrị gị Chukwu, dọnọ ekele dịrị gị Chukwu. Bịanụrụ nri, bịanụrụ nwa. Onye riri ahụ nwa ọbara m ga-ebiri n'ime m, mbiri n'ime ya. N'oriri dị nsọ, eluigwe n'ụwa na-emekọrịta. Chukwu na mmadụ abụrụ otu, ndị nọ n'eluigwe na ndị nọ n'ụwa na-emekọrịta. Jehova bụrụ otu n'ime mmụọ, ọrụ ịtụnanya ya na ihe omimi. Chineke bụ amamihe n'onwe ya, ịhụnanya ya ebukakwa. Ụmụ mmadụ keleenụ Chukwu, dọnọ ekele dịrị gị Chukwu, dọnọ ekele dịrị gị Chukwu. Abụ m ụzọ, bụrụ ndụ n'eziokwu. Onye sobe m ga-enwe ndụ ọkụ. Ngwanụ ka anyị sobe ya. N'oriri dị nsọ, eluigwe n'ụwa na-emekọrịta. Chukwu na mmadụ abụrụ otu, ndị nọ n'eluigwe na ndị nọ n'ụwa na-emekọrịta. Jehova bụrụ otu n'ime mmụọ, ọrụ ebube, ọrụ ịtụnanya ya na ihe omimi. Ịhụnanya ya ebukakwa. Ụmụ mmadụ keleenụ Chukwu, dọnọ ekele dịrị gị Chukwu. Abụ m ọchịchọ dị ndụ, dị elu na-ekwu. Abụ m ọchịchọ dị ndụ nke si n'eluigwe bịa. Abụ m ọchịchọ dị ndụ, nri na-enye ndụ n'ezie. Abụ m ọchịchọ dị ndụ nke si n'eluigwe bịa. Onye riri ahụ m, onye riri ahụ m, onye ṅụrụ ọbara m ga-adị ndụ n'ezie. Onye riri ahụ m, onye riri ahụ m, onye ṅụrụ ọbara m ga-adị ndụ ọkụ. Kristi ekwugo ya wee sị, Ka anyị rịọ arịrịọ. Onyenwe anyị, were ebere na nyelu anyị bụ ndị nke gị. I werela nri
iwerela ihe omume nke eluigwe zụwa anyị nri. Biko nye anyị amara nke ga-enyere anyị aka ịhapụ ochie ụzọ nke anyị ga wee bidozie ndụ ọhụrụ site na Kristi Onyenwe anyị. Amen. Ka anyị nọdụ anị maka ịma ọkwa. Anyị nwere obere ọkwa onemone. Anyị na-ayọ ndị niile kwere nkwa Together in Mission ma ndị nke chọkwara ịkakwe nkwa na oghere ya ekade. Ndị niile kwere nkwa Together in Mission Capital Campaign nke ikwere nkwa fara 5 ka anyị gbaa mbọ na-emejupụta nkwa anyị kwelụ. Ndị Tansi Prayer Group na-elote na akwa Tansi na ha ka nwere ya. Ọ bụrụ na onye chọrọ ya hụ Immaculata Ikebodo. Enwe second collection. Just a second. Yeah, enwe second collection tata. Sorry. For national needs, ndị ushers envelopes na azụ ebe ahụ. Ụnụ ya afụ ya. Ka anyị soro ndị Archdiocese were mee ihe ha gwara anyị mee tata. Tupu anyị echefuo, emego na maasị abụọ ndị anyị kala. So anyị maka esi eme ya, ha ga-eke envelope agbarakwa ọkwa na-aga. Mmesikwa ha n'aka ya. Ndị nwere ike tata ha were na wetara anyị oke ọzọ. Daalụ. Ka nke a na-aga n'iru, anyị na-amụkwa ọkwa. Anyị na-elotekwara anyị niile n'oge onyinye anyị ji enye Chineke ekene nọ na-elute nso nso. Ọ bụ n'ọnwa Ọgọst ka anyị ji enye Chineke ekene ikene n'ụzọ pụrụ iche maka mma niile Chineke jara ezinụlọ ọbụla onye ọbụla n'ụzọ dị iche iche. Ọ ga-ebido na ụka izizi dị n'ọnwa Ọgọst. Ọ bụ mgbe anyị ji eme wee na-eletekwara otu dị iche iche, ndị nke Tansi, ndị nke Hiri, ndị nke Shanaham, all the different zones na anyị asọkwa mpi ka esi asọ, wee na-eletekwara otu niile dị ebe a bido na ICM, otu ICW, ndị young adult, ndị youth, ndị nne, otu ọbụla, ndị charismatic, all the different groups, ndị legion, ndị knights. Anyị na-elotere unu niile ka ndị ọbụla na-akwadosi ike izu ụka na-abọ tata obido ka anyị kwado onye ọfụma. Wee na-elotekwa ụbọchị ụka ọzọ anyị ga-enwe onye ọbịa, onye ya akara anyị odiwe anyị n'ụka ụbọchị anwa. Ọ bụ Bishop Moses Chikwe, Auxiliary Bishop of Owerri. Ọtụtụ n'ime anyị na-ayọ onye ọbụla ka anyị bịa ka anyị kene Chineke ka o si wee zọpụta ya n'aka ndị ntọ. Ọ bụrụ na anyị leta ọfụma n'ọnwa onemone gara aga, ndị ntọ tọọlụ ya, ndị kidnappers na be anyị. So ya bụ ihe dị mma na anyị niile bịara wee soro ekenekwa Chineke. Anyị niile maala, ọtụtụ n'ime anyị maala onye ọ bụ. O biri ebe a, ọ gụrụ akwụkwọ na Loyola, o mere PhD na UCLA, wee mechaa wee naba, were tinyezie ya, chizie ya Bishop, Auxiliary Bishop now of Owerri. Ụka 12 anyị, ọ bụ ya aka ya ụbọchị ụka ọzọ. Onwe ndị nke na-akpọ m na-asị nke ihe anyị, ma ọ bụ onwe otu ndị nke chọrọ ịnabata ya, ọ bụ unu ka ọ dị n'aka, unu kwado. Parish ada anabata onye ọbụla.
bishọp onye ọya bụ na ọbịa etu ọ chọrọ ịka ụka ya na ụkọchukwu anyị kpaa, ọ bụ ihe dara ha. Ma o nwee ihe onye chọrọ ime anything, onwe onye ya akwụsịghị ga-eme na ime ka anyị mara ka etinye ya, ọ bụ na eme ya announce anyị amalụ. Anyị makwala ọkwasị ndị ezinụlọ Nicholas Udoji amara m ụmụ ya, o nwere nke bịara ụka. Odera Junior na Ekene ụnụ ya, ụnụ kwụla ọtọ. Nwekwa ndị bụ Udoji n'ebe a, ụnụ akwụla ọtọ. Odera anyị ya, oke ọ nọ n'azụ. Ekene ọnụ ya, ọ bụ na ndị dị etu a ya, ụmụ nwanne Amara nke nwụrụ na accident na iru Cal State Southwest College n'ọnwa gara aga, ọnwa ịbụọ gara aga. A ga-akara ya ụka ebe a, a ga-akwụ ya, a ga-akara ya ụka Friday anụnwa ebe a na 6 p.m. Ọ bụ anyị ka ọ dalụ, ọ bụ nwa anyị, ọ bụ nwanne anyị, ọ bụ enyi anyị n'ụzọ dị iche iche, bụrụkwa onye otu anyị, one of the young adults. So Friday anụnwa ka a ga-akwanyere ya ugwu ya ka anyị pụta n'igwe. N'otu aka aha si ije ọnụ, si ije afọ nke n'iru ebe a, si ije papa ya arapụ n'ụlọ. Anyị wee na-asịkwa anyị malụ ka anyị si eme ka anyị beluelu ya were kene ya. Mgbe na-elotere anyị niile, oge ọbụla ị na-eme ihe, onwe ihe ị chọrọ inye, ọ bụrụ otu na-agbasa n'ihi eke ihe, n'ihi eke nri, n'ihi eke ihe ya aṅụ aṅụ. Ebe ndị ukwu ọjị ihe ọbụla gbasara skuul, otu ọbụla ma onye ọbụla na-eme ihe dị etu a, achọghị ka ijebe ebe ahụ je dozie ihe ebe ya nọ were kee ihe. Ihe ọbụla ị chọrọ ike, onye ọbụla ma otu ọbụla, sọọsọ ndị ukwu ọjị maka ama ha, o ya bụ ihe mere ebe ahụ ejide ha. Sọọsọ ndị ukwu ọjị ndị nwere ike ịnọ ebe ahụ, ọ their own zone. Onye ọbụla na-eme ihe ya nọ n'iru hall, wọọlụ aha dị ebe ahụ, wọọlụ hall ka ihe edozi nọrọ ebe ahụ mee ya. Ọ ka anyị mụọ ọkụ ya ka anyị ghọta ya ọfụma. Ọ bụrụ ebe ọbụla ị chọrọ ije nọlụ, ihe ọbụla nwere ebe ị nwere ike ịnọ. Mgbe na-emekwa ka anyị mata Mother Teresa Ego Ọkpala, ma onye isi ndị dọta ya na ndị Daughters of Divine Promise, ndị sisters, na-ayọ ka anyị bịa n'igwe ka anyị sonyere ha na Saturday anụnwa 1 p.m. ha ga-eme, nwere nye nke ya eme final profession, nwekwa mmadụ abụọ ndị nke ya eme their first profession. Ọ ga-abụ 1 p.m. ebe a ga-eme ya bụ St. Anthony's of Padua Catholic Church nke dị na Gardena. So and onye bụkwa na onye ya edu na ihe gbasara maka ya bụ nnukwu bishọp na-achị zone ebe anụnwa bụ Bishop Clark. 1 p.m. Saturday, this coming Saturday nke anyị nọ n'ime. Tata bụ ụbọchị anyị ji eme mmemme, anyị ji elote ụmụ anyị. Anyị na-akpọ ya Youth Sunday, Young Adult Sunday. Progress in our community, the future of our community. Ihe a niile bụ ihe anyị na-elote tata. Mgbe na-akpọpụta onye isi ndị Young Adult, ndị anyị na-eme mmemme ha, Ahụnna ọnụ ya. Ọkwara Ahụnna iwu? I think so. Okay. For 1 second. Hello everyone, and good afternoon. I would like to bring up my board if they are here. So if you're part of my board, may you please come up?
Happy Youth and Young Adult Day, everyone. I just want to make a quick announcement. Since church is officially back in revival, we want all the youths and young adults to join ICYAO. We're an amazing organization, and we just want to make this organization grow bigger and bigger every year. There's not much requirements that we have, no fee, no special requests. All we ask is that you join and come in attendance and just be there every time we have meetings and fundraisers and any events that we put together. It would be great to see more faces part of us, because soon, we're gonna leave, and it'd be nice to see more and more faces here coming up and speaking to the rest of you. Thank you. We thank them very much, and let us give them hand again. So all the youth and young adults in our community, please join them. Let us commune together. Let us talk together. Let us share our experiences, both in school, at our jobs, as well as also wherever we are. If you have problems and so on, this is your inner group. Join them and be a part of it. Don't stay out. Kita zana makpo nite onye isi ndị nna na onye isi ndị nne. Onye isi ndị nna Paul Ifediba, ndị nne Skọlọ Amaka, ọha na-echekwaba anyị, so ka anyị malụ nke ha na-akọta. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Ana m ekele our parish priest, ndị nne na ndị nna, for today. We're a very special day for our youths. If you look at the history of this church, the very people that started this church are no longer here, because there is no connection between them and the youth. If we continue the way we are going and the youths are not with us, at some point we will no longer be here. That is why we need to celebrate our youth. We need to let them know how important they are, and they need to follow us. They need to do what? Follow us. Follow us. The last time Pope Francis gave a speech to the families, he said there is no perfect father, no perfect mother, and no perfect church. But the church functions on forgiveness and tolerance. The very basic principles of the church is what the parish priest mentioned today. The liturgy helps us, especially the youths, to make the correct choices in our life. One challenging thing most youths have is they think a lot about freedom. Yes, you have freedom, but freedom is not absolute. Every freedom is free under the law. Every freedom is free under the law. You have rules in your homes. City have codes. Counties and cities, everybody have their own little rules, which you have to follow. You can drive, but there are controls. So youths, we encourage you to make sure you make good choices, which is what our priest gave you today. I want to add that freedom is not absolute. Every decision you make has a consequence. And that's why the Bible said, whatever you sow, you must reap. And that brings what? Integrity. What do you do when nobody's watching?
That's a question you have to answer. So having said that, I don't want to kind of take us too long. Let's go back to the protocol outside. Our sitting arrangement, the youths and young adults should be on the east side. The priests and the religious and the executives on the north side. Our ICW and ICMO have their own sides on the west and the north side. Please, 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 there's going to be a lot of entertainment as usual. We expect ourselves to be organized and orderly. Let us serve the young ones first. Take what you need. Don't grab anything for somebody else and somebody else and somebody else. I believe we have enough. More than enough. Thank you so much. Gallo. And finally, may all the graduates here stand up. Graduated from kindergarten, preschool, graduated from elementary, middle school, high school, graduated from college, universities. So that's the progress in our community. That's the progress we have in this church, and we wish you the best. What graduation brings to you. We wish you the best of the future. Now, anyị ayọzọ ụkọchukwu anyị enwere gifts enwelo for ụmụ anyị agọzicha anya. Okay. Ka anyị gọzie gift agọzicha ya eke ha nwerezi atịla ya nwa. Ka anyị gbatịpa aka gọzie ihe onyinye a ga-enye ndị na-eto eto. Chineke jikere na anyị na ya ka ịgọziere anyị ihe onye nụma. Gọzikwazi ụmụ na-eto eto gọzie anyị niile site n'iji ihe be ndị a wee na-agbakọ afa gị ka ha na-enweta mgbazili na nchekwaba nke gị bụ Chineke oge niile na ndụ fa site na Kristi onye nwe anyị. Amen. Cater all our children, young adults, youths, our children, come out. This is time for you to get your gift. Come out right away. No other, just walk out. Children of the Lord, children of the great Father, bring your gift to offer Him. Hallelujah, amen. Sing hallelujah, sing hallelujah. Bring your gift to offer Him. Hallelujah, amen. Children of the Lord, children of the great Father, bring your gifts to offer Him. Hallelujah, amen. Sing hallelujah, sing hallelujah. Bring our gifts to offer Him. Hallelujah, amen. Sing hallelujah, sing hallelujah. Bring your gifts to offer Him. Hallelujah, amen. Children, we are here to worship God. There's so beauty to be for Him. Sing hallelujah. Bring your gifts to offer Him. Hallelujah, amen. Sing hallelujah, sing hallelujah. Bring your gifts to offer Him. Hallelujah, amen. Sing hallelujah, sing hallelujah. Bring your gifts to offer Him. Hallelujah, amen. Anyị ekele mmadụ niile anyị gbasazi ụka anyị apụọ n'ilo wee mezie
mmemme ndị fọrọ afọ. Onye nwe anyị nọnyere n'ụnụ. Ka Chukwu ike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị daba n'udo na misa agwụsịgo.